Okemba, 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 I would like to introduce Igamata na Afribo bagwe ndi bogweze Ibamaka Ibamaka Bichuku kasire Ibamaka Joy Ibamaka Telefoni Ibamaka Joy Ibamaka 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 Igbo mmanụ ana m ekele unu ya gaziere unu abịakwala m ọzọ taa kama na unu lee ihu m anya taa ọ dịchaghị m nke ọchị nke taa n'ihi na ihe anyị chọrọ ịtụle taa bụ ihe gbasara ụmụ nwanyị nọ na mkpe mana tupu anyị agawa ebe ahụ ama ebu n'ụzọ kọwara n'unu onye mbụ aha m bụ Oriakụ Ngozi Nwosu akata ejeje ofu onye a na-asị unu abịarụla ọwụmụ unu aṅụ na ngwọ na nkwụ na-abịa dịka otu m si wee kwuo ihe anyị chọrọ ịtụle taa wụ maka ihe ụmụ nwanyị nọ na mkpe na-ahụ na afụfụ ha na-ata otu ọbụla ọ dị. Enwere m nwaada, o nweghị onye chọrọ ka nke efuo mana ka o si na-ede ma ndịdo anyị kene Chukwu. Enwere nwaada nọ ebe a mụ na ya ga-anọ wee kwuo ya bụ okwu. Aha ya bụ Ijeọma Chukwu. Nne nnọọ, biko kene ndị ụlọ. Ndị Igbo na-abọọla chi, ndeewo nọ. A sị na onye gba agbala okwu ma otu o siri afụ ụfụ na ọwụ na ịgbabeghị agbala okwu ya afụtụ gị ụfụ, ị nweghị ike ikwuru onye nke ya dị ebe ọ dị. Ihe m na-achọ ịkọwa bụ Ijeọma nnọọ, ndeewo, biko achọrọ m ka ị kọwara Igbo ndị ọma na-ege ntị otu ọ dị mgbe i jiri lụọ di, afọ one ka ị nọ na di tupu di gị ahapụ gị, na otu niile o si wee gaa ka Igbo ndị ọma na-ege ntị ka ha nụrụ olu gị. Ndeewo Ngozi. Igbo wụ Igbo, ndụ mmiri ndụ azụ, Chukwu gọzie unu. Amen. Ọ wụ eziokwu na achọrọ m ikwu ihe gbasara ụmụ nwanyị ndị di ha hapụrụ, mana ọ naghị adịcha mfe ikwu ya nụ. Ama m ihe, ọ ma m otu m siri kwete ikwu ihe gbasara ihe a, maka na ụfọdụ na ihe ụmụ nwanyị na-ahụ ma ha ghọọ ụmụ nwanyị isi ikpe n'ala Igbo, ọ bụ ihe jọrọ ajọrọ. Aha m bụ Ijeọma Chukwu. A na-alụ m n'Owerri, ebe a na-akpọ Awaka Owerri. Ụmụ m dịkwa 5. Di m hapụrụ n'aha arọ gara aga. N'ahọ gara aga nke a? N'ahọ gara aga nke a. Mụ na ya lụkwanụ
ihe dị ka 20. Ya bụ nke ndị bekee na-akpọ 20 years. Yes. Ije dị. Na-ekwu. Mana ọ dị ihe mwute na nwoke na nwaanyị ga-alụ ihe ndị Igbo kpọrọ di na nwunye. Ọ na-aga ihe niile na-aga, nne di gị ahụ gị n'anya, ụmụ di gị ahụ gị n'anya, onye ọbụla na-emekọrịta. Anụ ha na di gị ahụ adaala kpi mmụọ. Akụkọ adarịa. Ndị ha na nwoke o si n'elu si n'ala si n'elu si n'ala gbatuo. Ọ dịzie ka onye ahụ bụ arụ. Ọ dịzie ka ị na-ajụzi onwe gị emeziri m ihe ọjọọ n'ọdị. Nke bụ na onye ahụ ị kpọrọ nne di gị a na-akọzi ihe ọzọ. Ihe ọ na-akọzi wụ di gị anwụọla, mana nwa m ka ọ bụ. Ọ mụnwa zụrụ ya n'ụlọ akwụkwọ. Ọ mụnwa mere ya nke, ọ mụnwa mere ya nke. Biko ije chekwa. Gịnị ka nke ahụ nwere ime na onye nwụrụ anwụ? Ihe a na-achọ ka ime ịghọta bụ na o nwere ihe dịgasị agha di gị dowere Dịka nwụọ, dịka ụgbọala, dịka ala, dịka ego, dịka ihe dị iche iche. akụ na ụba. Akụ na ụba. Ha akpọọ gị mitin. Ị na-eche na na-akpọ gị jụ gị kedu otu gị na ụmụaka gị ga-esi mee ihe. A ga-akpọ gị biko ịmara ego o dowere, ebe o dowere akụ na ụba ya ka i buru pụtara ha. Maka ha na-amahụ ma ị na-aga ịlụgharị di. Ha amahụ ma ihe ji onwe gị eme. So ihe rụrụ arụ n'ala Igbo na nwaanyị di ya nwụọ, ọ dịzie ka ọ naanị ya bịara ije. Mana chekwa ije ka m jụtụkwa gị na ihe anyị kwuru ewekwela iwe. Mana eche m na ndị a na-ajụ ma ntamimoroko taa ikwuru okwu ya wuo ndị na-amụtaghị nwa. Kedụzi nke bụ maka ka ijiri bido ya bụ okwu esi na ịmụrụ ụmụ 5 akabaga ụmụ 5 gịnị na-emezi? Ndewo. O sitere na ndị lụrụ gị. Anụmanụ nwanyị na-ekwu. So Ngozi nwanne m nwanyị, ihe ụmụ nwanyị na-ahụ n'omenala Igbo na ezinụlọ ụfọdụ ma a sị na ha lụrụ di ha nwụọ dị egwu. Onye na-ekwesịrị ikwuru gị okwu agbara bịa. Ụfọdụ na-azụ akụ na ụba. Ụfọdụ a na-asị gị ebe nwanne ha nwoke anwụọla, kedụkwanụ ihe a ga-emegodu. Ụfọdụ a na-abịa ikuchi gị. Ama m na-anụ nke bụ ikuchi nwaanyị ma di ya nwụọ, na ihe dịka ọ bụrụ na ha achọghị ka ije n'onye ọzọ, na ihe dịka ọ bụrụ na ha achọghị ka ị nọrọ ka akụ na ụba di gị ahụ kpatara ka gị na ụmụ gị nọrọ mee ya enjoy. Ihe ndị oyibo na-akpọ mee ya enjoy. Chekwa ka m ghọta. Ikuchi a ikwuru okwu ugbu a. Ikuchi ọkwa ihe gbasara gị na ndị be di gị ma ị chọọ. Ọ na-abụzi ihe a ga-apụrụ gị apụ maka ihi na di gị anọ ya asị na iwu megide na a ga-ekuchinata gị. Ọ bụghị a na-abịa ekwu ya ka ọ ga-abụ ka a ga-asị na ọ bụ omenala. Ama m na-aghọta ihe nne. Ana m aghọta. Abịa ha na-eche anya, ndị nke ahụ nwere anya ukwu na-eche anya mara ka ede masị ya na ịka dị mma n'anya. Abịa sizie akụ na ụba nwanne ha nwoke kedu ebe ebi aga, na ha achọghị ka ọ bụrụ na a ga-asị na ịnụgharịa na di, ma ọ bụ na ihe dịka ọ bụrụ na ị na-eche na ịnụgharịa na di
ha na-achọ ka ekpuchie gị maka akụ na ụba ahụ na ụmụ ha mụrụ. na ọ bụ ụdị nkeri iri na ahụrụ gị n'anya. Ọ bụrụ na ahụrụ gị n'anya, ọtụtụ mgbe ọ na-abụkarị na a chọrọ ka ihe ọbụla nwoke ahụ kpatara bifo ọ nwụọ ka ọ dịra ha, ka ọ ghara ịbụ na ụfọdụ bịa sị anyị na-achọ ikuchi gị, ka ọ ghara ịbụ na echi asị na ịnụgo nwoke ọzọ ka i buruzie akụ na ụba di gị ahụ nwụrụ anwụ bugara nwoke ọzọ. Ha na-emezi gị ka ihe dịka ka ebuzi akaja. So ihe anyị na-ahụ na ihe gbasara nwaanyị isi ikpe, ọ bụ ihe ha na-ekwu nkwuwu ya pụcha ihe niile nọ na ya, enwere m ike aja mmiri akwa pụtama mbifo emechie. Nne biko kwuo ihe, maka na ọ bụghị naanị gị nọ n'ọnọdụ a, ọtụtụ ndị mmadụ nọ n'ọnọdụ a na-achọ otu ha ga-eme. Ya bụrụ na ikwuo ya obi gị adịghị mma, ma ikwuo ya obi gị efechalatatụgo, biko nne achọrọ m ka ikwuo ya ka ị wee nyere onwe gị aka, ma nyekwerụ ọha na eze ndị na-agabiga ụdịrị ihe ị na-agabiga. Mana tupu nke ahụ, nwanne m, anụ m abịa. Unu anụlanụ ihe Ijeọma Chukwu kwuru na ọwụhụ obere ihe onye di ya nwụrụ na ihe ọ na-ahụ awụhụ ihe taa. Mana ka o si na dị, anyị ka nọkwa na nkwa. Unu aṅụ na ngwọ na nkwụ na-abịa. Ihe ha na-eme ụmụ nwaanyị isi ikpe adịghị mma, maka ha na-agabiga ihe dị aha. Ọ ga-ezigbo ife ha dị mmadụ nwa, ọ ga-ezigbo ife ha dị mmadụ nwa, and therefore ya wụrụ ife ọjọọ nyere anyị na ndebe anyị eji emegide onye di ya nwụ. Ihe dịka ha na-eyi uwe ojii, ụfọdụ ga-asịcha ha na ha sakpuru n'ala, ha ga-edunwu n'oche, ha agaghị apụ nọrọ n'ezi daga elekere 6 n'ehihie akwụọ. Ọ gị ife dị mma, afụm ya eleghị ife dị mma, especially from this yana family or ezinụlọ ugwu n'ụka dị all the time. Ọ gị ife dị mma atọ, ọ gị ife dị mma. O nwekwa ndị bụ ha nọdụ ala, ọkọkọwa ha n'ahụ, ha ga-asị ha ejiri osisi ka ọkọ. Ha na-agabiga ihe dị aha, ma mgbọchichi a na-agbọchi ha, ọ na-adị mma. Ihe ha na-agabiga na-adị mma, ma ụmụnne di ha na-esokwe nachicha ha ihe niile ha nwere, ma ụdịrị agba ahụ adịghị mma. Igbo ndị ọma na-ege ntị, agwara m unu n'okwu nke taa na ọkpụ ọkụ n'ọnụ ọwụhụ obere ihe, nwaanyị isi mkpe. Na-esonụ m, anyị na ha ekwe ka Chineke nna nyere anyị aka. Nne m, ajụjụ m chọrọ ịjụ dị gị na ihe obere anyị kwuto. Ụmụ gị ka di gị hapụrụ gị, ọwụ ndị be di gị na-azụrụ gị ka ọ bụ nwanne di gị? Elee otu isikwa na-eme na ụmụaka niile a ịkpọrọ ịmụjuru anya? Ndewo nwaanyị ọma. Ịma akwụkwọ nsọ na-asị na Chineke nọ n'eluigwe, Jizọs Kraịst nọ ya bụ di nwaanyị isi ikpe. Ihe gbasara nwaanyị nọ n'isi ikpe ma nwaanyị di ya hapụrụ, akọwa ya anaghị akọcha. Ụmụ nwaanyị Igbo na-ata ahụhụ ama maka mba ndị ọzọ, nke wu na enesia di gị anwa onye ọbụla na
o nwereghị onye ga-abịa jụ gị ese mara na ụmụaka ị mụrụ bụ nke ha jụọ gị kedu ka ị ga-esi mee nka, kedu ka ị ga-esi zụ ụmụaka, kedu ka ị ga-esi kwụ ụgwọ ụlọ, kedu ka ị ga-esi rie nri, kedu ka ha ga-esi jee skuul. ihe a ga-abịa gbakpute bịa iburu ihe dịka ụgbọala, ọ bụrụ na o nwere ụgbọala ihe dịka 4, maka di mgbe ọ hapụrụ ihe dịka ụgbọala 4. abịa na-ajụ m iji ụgbọala 4 ahụ eme gịnị? ị ga-ebupụta ụgbọala ndị ahụ nye anyị akwụkwọ eji zụọ ụgbọala ndị ahụ ka anyị kere dowere gị ofu, kere nke a na-ekerere nke a na-ere, onwe onye na-ajụ gị. ụmụaka 5 ahụ ịkpọ esi ha agha gị ime ya bụ ihe jọgburu onwe ya. ịnọ n'iru uju, ịnọ n'iche echiche, ọbara mgbali elu a na-agba, ọrịa dị iche iche a na-akụtu gị maka na onwe ndị iche kwụ gị n'azụ akwụghị gị n'azụ, ha akwụghị gị n'azụ ma ofu ma ọlị, ma ụmụnne di ma di a na-agbara gị izu. ịpụtazi ebe a na-agba izu ahụ, ma ọ bụrụ na unu ka nọ n'obodo, ahụ ga-emechi ọnụ, a na-ajụ gị ajụjụ, a na-asị gị kwuo ọsịsọ, mezie ka ị bịara odubo ebe ị nụrụ di. onye nke ị kpọrọ sị biko ụmụ gị 5 akwanụ na ha ga-aga skuul, ha ga-aga ihe a na-akpọ skuul akwụkwọ, kedu otu a ga-esi mee? a na-asị gị na ajụ dị ka a na-achọ ịjụ gị kedu ihe edowere na gị wepụta ya n'ọwụ iche na mgbe ahụ di gị dị ndụ, gị na ya na-aga obodo oyibo, ị na-ete pankeki, ị na-eyiri anyị high heel, na-eyiri anyị akwa mara mma, ọ daala n'omume. ije chere m ajụ asọmụdị ị na-akọwa na ihe a niile ị na-akọwa bụ ihe ụmụ nwanyị di ha hapụrụ na-agabiga. o nweghị onye na-ajụ gị ma ere ma nke a chọrọ ire, ọwụhụ na a chọrọ ire ka enye gị ego ka ị were zụọ ụmụaka. ngọ nwanne m nwaanyị ọma, onye ọbụla na-achọ akụnụba di gị a ga-etinyedo anya na ya. ha nwana kwesịrị etinye na nke di gị hapụrụ gị, mara na ije ka dị ụtọ. nwa m nwaanyị nke nku n'aka nke wu nke 5 ka dị afọ 7. ha anaghị achọ ịghọta dị na ịnọ na mkpe na di gị n'ọlụlụ ka gị na-alụ, adị n'akụrụ ahụ gị anọghịzi ya. ihe ọ bụ onye ọbụla na-achọ bụ nke ga-abara ha ka ha tụfuzie gị ka ị nọrọzie mmụọ. onye azụwazi ụmụaka ọ gbasa ha atụfuzie ha niile, onye ọbụla jewezie bọị bọị. ọtụtụ ndị hụrụ na-eme bọị bọị taa abụkwanụ na ha pụtara ụwa ha adịghị otu ahụ. ịjụọ ụfọdụ ndị asị gị nna ha ma ọ bụ nne ha nwụgo, ị na-ajụzi ka ezikwanụ maka ụmụnne nna ha ahụ. a na-asị onweghị ha nyere mama anyị, ha chụpụtara mama anyị. ụfọdụ ọ bụrụ na unu bi ebe ọ ga-adị ka ebe di gị rụrụ, ka gị na ebe ọ rụrụ mgbe ọ dị ndụ unu bi, ị ga-anọkwa ndị akpọọ gị si gị nne o, ọkwa ịma na ebe ahụ di gị rụrụ abụzi nke gị, na gị ga-eje chọrọkwa ụlọ. ọ ka ngwa gị ụdịrị ihe ụmụ nwaanyị na-ahụ n'ihe gbasara nwaanyị nọ n'ikpe. ihe dịka ụfọdụ ụmụ nwaanyị bịa ha na-akọrọ gị, agokwere m anị ebe a mana agwaghị m di m.
enwekwara m biznes dị ebe a mana agwaghị m di m edowere m ego edo a maka agwaghị m di m maka na ha na-ahụ ndị dịka anyị di anyị nwụrụ anyị na-akọ ihe ndị dịgasị n'iche n'iche anyị na-ahụbiga n'aka ndị bụ ndị ọgọ anyị nwanyị na ọgọ anyị ndị bụ ụmụnne di anyị na nne di anyị na nna di anyị ha hụchacha ihe a gwazie m ndị di ha dị ndụ ihe ha ga na-achọ ime ma ọ bụrụ na otu anyị dị onweghị onye na-ajụ anyị ese onye njisi akọwa ihe a agaghị anana ụfọdụ abịarị na-asị gị nye ha ego isi na ebe were weta o nwere nke merenụ onye nwaanyị di ya nwụrụ ọ bụrụ na di ya na-azụ ụmụ nwanne ya nwoke maka nwanne ya nwoke ahụ mgbe ọbụla enyere ego ka o mee biznes o rie ego ịma onye a na-enye ego ọ bịaghachisi na ego agwụla enyekwa ya ọzọ so onye nwaanyị a di ya were sizie oke ka m nyere aka na-azụgodo ụmụaka ndị a kama a ga na-achụpụ ha n'azụ mgbe nwoke ahụ nwụrụ ebelebe egbuo mgbe ọbụla ka a na-abịazi eme ite oyi nwaanyị si ya nwanne anyị nwoke a na-azụ ụmụ m ndị anwụgo ị ga-ewepụta o nwere ihe o dowere ị ga-agbanụ mbọ wepụta maka na ụmụaka ndị agaghị akwụsị skuul adị ha na-agwa gị ihe a ha achọghị ụdị ịma mi na-anwụ anwụ mi dị ndụ mi riri nri ha achọdịghị ịma ihe dịka otu a si asị n'ala Igbo na a na-agba mkpe otu afọ ka e nwee ike ịkwanyere gị ugwu ahụ mara na ị nọ ị na-eru uju ma ọ na ị nọ n'uju ka a kwanyere gị ugwu ahụ ka otu afọ ahụ gachagodu ka a bịazie ka ekwuwezie ka esi eme ihe nwanụ edowere mana ihe na-atọcha m ọchị na-ewutekwenụ m bụ anyị nwe anyị na di anyị soro kpata n'ego a ọwụ na di ga-akpatala ego a ụfọdụ mmadụ zikwere di ha otu esi akpata ego a ụfọdụ mmadụ ọkwa shanshan gụa na-akpata ego na-enyezi nke wudi gị a na-akọva a na-amachi ụwa George mana because na omenala Igbo ihe ọbụla nwaanyị kpatara ka a sịwụ ọwụ nke di ya onye ahụ nwụzie ndị na-amahụ otu esi kpata ego na ebe esiri kpata ego esi ebe ha si pụta na a na-abịa ike akụ na ụba nwoke ụmụ ya ka dị ndụ nwunye ya ka dị ndụ and nọọsụ ọsọ gị bụ nwaanyị a nụrụ ọ bụrụ na unu bụ 20 ma ọ bụ na unu dị 3 ma 4 ma 5 anụrụ sọsọ gị bụ nwaanyị anụrụ nke ụwa niile mana ejiri gị gbaa akwụkwọ n'sọsọ gị apụta a na-eme gị ka a ga-asị na ịbịaziri ihe ọzọ onye dị mwute Igbo bụ Igbo na omenala Igbo dịka otu nwanne nwaanyị si wee kwuo ya ndị be anyị a sị na ekwuwe ihe gbasara ndị di ha hapụrụ ndị di ha nwụnahụ na chi ga-eji chi ga-abụ maka osinadị ihe mụnwa chọrọ ikwu gbasara okwu abụ biko nụ ndị Igbo ka anyị tinye n'ọnụ ka anyị tinye ọnụ ka anyị mara ihe a ga-eme ihe a biko nụ maka a sị na anyụkọ mamịrị ọnụ ọgba ụfụfụ mana ka osinadị ụnụ aṅụ na ngwọ nkwụ na-abịa ndị na-emegide ụmụ nwanyị isi ikpe unu ga-akwụsị ya maka unu ahụhụ di ha n'anya karịa otu ha nwa si hụ di ha n'anya. Nwame di ya nwụ
ọwụ ya bụ di ya ọnwụ ife agbarị mmadụ onye ọnwụ anyị ga-agbarị ọnwụ ya agbarị onye ọbụla gị ife m ya asị ndị emegide ndị dịwa ọnwụ wụ ha wọ letute na onwe anya ha wọ jụ ọrute na ọnwụ nwanne wọ ma ọgụ onye ha onye ikwu n'ibe bụ onye emegide na ọnwụ ji eme ndị onye ọdụ ọ ya dịwọ mma ha na-agabiga ihe dị aha ha taala afụfụ di ha nwụrụ ọwụ di nnụ nwụrụ di ha nwụrụ unu ga-elekọta ha mejie ha marakwanụ chi Chineke nọ ndụmọdụ ya nịwọwụ ha wọ letutene ha wọ mara si efe ụwa ma onye ọdụọ mmadụ ọdụọ nwere ike imekwa ya nwawọ maọbụ nwanne nwa nwamị alụpụ ọgụ ife dị mma eme ndewo ọgụ mmadụ dum diwo ọnwụ ndị akawọ dị ọnwụ adịwo ọwụwụ ife agbarị mmadụ o kwesị ha wọ yi aka especially ndọhụ mmụle ndị nyom ọhụ mmụle na ụmụ ọwụ ha unu na-emegide ha kama unu ga-elekọta ha kachie ha obi maka ihe mere ha dị ukwu unu ga-akwụsị ihe nnu na-eme lekọtawa ha ka ha nwunye nnu ọ ụmụ nwanne nnu ndụmọdụ m ga-enye ụmụ nwaanyị shikpewu ha jishi ike ha weda obi ha jide Chineke ka di ha maka Chineke si na ọwụ di nwaanyị ishikpe ha elekpara ya n'eji ha chọọ ihe ha ga-eme iji nweta ego na-eleta ụmụ ha ha ekpere ekpere ha jideshi onwe ha ike jideshi obi ha ike hafụ ikpe ka ihe ha na-agabiga wute ha ihe dị aha wutekwe na ụmụ ha ha jideshi obi ha ike ndụmọdụ ya na ndị nyom nọ na-adịka nsogbu ahụ ha gwere Chineke bụsi ifu maka onweghị ife ime ha ụwa ma iji gị Chineke bụsi ifu ha ọ ga nke ọma ọ egwere kesiwa n'ife Chineke aka na-ekpe ekpere na-ekpechi ike ha Chineke zọpụsawa from ja ụdịrị situation ahụ ọnụ onye di ya nwụ marịla onwe ike ya dịrị ọrụ nwa amị mfe ọbụsụ ọ naghị enwere ike o ji ya lụsị ndị family di ya wụ so ife m ya emewe advice wụ ha gwụrụ ife dume yefe Chineke aka ọ Chineke ọ ya ama ife mene diwo ji nwa ọ ya emekwalụwọ nyewo ifele ike wee ji na-ebi asụpụsụ ụmụnne m ahụ diwo hapụ Ijeọma nwanne m ndị be anyị si nọ ndo biko m ajụdanụ gị eti otu ọ dị gị mgbe ị lere anya na nkọ n'enu nsọ ịhụ ozi dị gị ihe na-ewute m na ihe gbasara before m zaa gị ajụjụ ahụ ọ na-echetara m ụfọdụ ndị ga-eti ma gị na ha zọwa ihe gbasara ihe di gị kpatara ma before ọ nwụọ asịzie gị bịa duwe chi bịa ṅụọ mmiri ozu na ọ dị ka ha chọpụtara na ọ gị gburu nwoke ahụ abịasị na adị Igbo mgbe ọbụla nwaanyị di ya nwụrụ a ga-asịgoro na ọ gị gburu ya ị ga-abịa gọwazi isi onwe gị na elee otu obi dị gị mgbe ị lere anya n'ụzọ lee na nkọ lee ebe niile ọ bụrụ na nwoke gị na ya na-edina kwa ụbọchị kwa mgbe ịhụzi ya o nwekwara onye obi ga-adị mma na onye gị na ya bi n'ụlọ onye gị na ya soro gbaa akwụkwọ onye gị na ya soro taa ahụhụ
onye gị na ya so mụọ nwa na-ele anya n'akụkụ ịhụ ozi ya a na-akọrọ gị na ọ nwụọla. Nwa onye obi na-adị mma, mana ọ kwesịrị ịbụ na ị na-eru uju ahụ, na-ata ikikere eze ahụ, na-ebe akwa mkpụrụ obi ahụ, na-ebepụta obi gị ahụ. Enwe ndị gị na ha kwụ ga-akụ gị aka n'obi si gị ebena, Ndị ga-agbado gị ume. ndị ga-agbado gị ume si gị ebezina, na ha nọ ya. Ọ bụghị ndị ga-apụta ị na-ebe akwa ahụ, ha na-asị gị na nke a wụ ụtụtụ. Ọ ihe merenụ o nwere ụmụ nwaanyị ga-ahụ nọ na mkpe, ma ụmụ nwaanyị a na-akpọ ụmụ nwaanyị isi ikpe, ịhụ ha esi na mmadụ pụọ, ha dị ka onye ara. Ụfọdụ ndị ọ bụrụ na ha gbagide mkpe ahụ ha anaghị enweta nkasi obi, ha nwụọ. Ọ ihe mere na a na-agba mkpe ahụ, ọ bụrụ na ewuhụ ihe ndị oyibo na-akpọ ezigbo onye ụka Kristian, were obi si ike, werekwana ihe nọ n'akwụkwọ nsọ na-ele Chukwu nna anya n'ihu, ị nwere ike nwụọ. Mana inwe ike ịfachi ntị gị, were Chineke hiwe, werekwana ụmụ ahụ Chineke nyere gị, kelee Chineke, were ha zụta ha nke ọma, maa na olileanya dịra gị. Maka ị ga-ewecha ihe ndị a na-ekwu ma ọ bụrụ na di gị nwụọ, ma ọ dị onye ahụ nwụọ, ọ na-awakpawa mkpụrụ obi. Ụfọdụ a na-ajụgharị gị, isi na gịnị medere, isi na gịnị gbudiri nwoke a. Ị ga-akọwagide ihe gburu ya nụ. Biko ka isi n'otu ole ka o siri nwụdị a. Biko ka m ajụọ. Mgbe nwa ihe nwanụ na-eme ya, ịkpọkwara gị ụlọ ọgwụ, isi na ịkpọrọ gị, gị na-ana mee, a na-achụgharị gị mara nke a ga-achụpụta gị. Ụfọdụ asị gị na ị ga-adụ isi, na ị ga-aṅụ mmiri ozu, na gị na ozu ahụ ga-anọ bifo elie ya. Mana chere, echekwa m na nke a na-ekwu na a ga-aṅụ mmiri ozu ma ọ bụ ịdụ isi iwu nke ha legoro anya wee hụ na nwaanyị ahụ gburu di ya. Ya ka m na-agwa gị nwaanyị ọma, na onye ọbụla di ya nwụrụ ka ha na-eche na ọ gị gburu di gị. Mmadụ ọ na-egbukwe na onye ị na ya na-alụ maka gịnị? So ihe ha ji na-akpasa ụmụ nwaanyị wusi ikpe ụdịrị agwa rere ure na mmegide na ekworo dị iche n'iche, maka na elụrụ di mụọra di gị nwa. Otu a m dị, eji m ụmụ okorobịa 4 n'ofu ha achọghị ịma. So nwanne m nwaanyị, akụkọ gbasara omenala Igbo na ihe gbasara otu esi emegide nwaanyị isi ikpe n'ala Igbo ụfọdụ ajọka. Ọ dị egwu. Akụkọ a ịkọ eziokwu m niile o rikwe m ọnụ. Kama na ije nwanne m, ihe m na-ajụkwa gị ọzọ bụ ebe o si otu a wee dị, gịnị ka iche na enwere ike ime gbasara ya? Ndewo ndị Igbo ndị ọma, nwaanyị ọma, ihe m chere enwere ike ime gbasara mmegide a na-emegbu nwaanyị isi ikpe n'omenala Igbo
maka ụmụ nwaanyị ndị di ha dị ndụ onwe onye shiwere mmiri ọkụ si na a na-eshiri ya ka ọ dakpuo. Ọ bụ eziokwu. Enwere ihe ndị oyibo na-akpọ wiil. Unu elelekwala wiil maka di m enwe nke o dere. Ma a na-asị aka wụ okoro, aka wụ agbọbịa, enwụọla taa na echi. Enwere ụmụ ururu ihe ịkpatara, dee ya ọwụ na ị ga-anwụ taa na echi, mana ọ maka adị ama ama ihe echi ga-awụ. Ọwụ mgbe di gị nwụrụ ịsawa aka chọwa onye ị ga-arịọ ka ọ bịa nyere gị aka, ma ihe wụ akụ na ụba Chineke nyere gị na di gị, ị na-ayọzi ya ayọ, biko ha nyenu gị ụlọ ka gị na ụmụ gị hụ ebe unu ga-etinye isi. So ọ dị mkpa na oyibo ahụ ndị ọcha mepụtara ihe a na-akpọ wiil, ma ihe ha mere si biko ebe onye ahụ dị ndụ ya desie ihe niile ọ chọrọ, hazie ya hazie nke ị chọkwara inye ụmụnne gị ma nna gị ma nke ị tọrọ ma ụmụnne gị ma ụmụnna gị, idekwa ya. Ndị ọkaikpe hụ ya agụọ ya, onye ọbụla ama nke o nwere, ọ na-ebelatatụ ahụhụ ụmụ nwanyị isi ikpe na-ata n'ihe gbasara nwanyị di ya hapụrụ ma nwanyị di ya nwụrụ. So anyị na-asị onye ọbụla lebara ihe gbasara wiil a. Ihe ọzọ m chọkwara ịgwa unu, nke a bụzi nke mere m, bụ na achọpụtara m na enwere ihe dịgasị aṅaa di m nwegasịrị ebe ndị o nwegasịrị ya, mana ọkọ hụrụ m na-ekwe anya nwaanyị m enwere m ihe dị ụta maọbụ ihe na-edi ụta, a na-ekpuchi ihe mezie, ịchọpụtazie ọ bụzie na ndị ahụ ọ bụrụ na ndị na ha nwere nke ndị oyibo na-akpọ partnership in business, na ọ bụ shareholder na that business, ma nke ndị oyibo na-asị na o nwere properties, agaghị agwa nwaanyị ihe a na-eme, a na-ezo ka ị ghara ịna ego ma ọ na-ana ịma ka ị ghara ịma na akụ dị ụtọ adị na ama na achọ ya echi na ị ga-enwenwu ike isi ha na di m gwara m na nwere ihe dị ụtọ na lekwe ebe di gị nwere nke a ma o nwere nke a ma na o nwere ihe ijewezi okwu ya ọ dịzie ka iyi efega azụ maka ịmarọ ole shares ole o nwere na that company ma ọ bụ na-adị otu a, ịmarọ ebe akwụkwọ ya dị, ị na-achọzi akwụkwọ, ma ọ bụ ego dị otu a nọ na ụlọ akụ, ọ wee ego ole. Ọ ihe mere na ụfọdụ ụlọ akụ n'anya ha ahụhụ ndị nwe ego nọ n'ụlọ akụ ahụ, ha negide anya akagbuo nke ahụ ka aha gaa. So ụmụnne m na ụmụnna m, nwoke na nwaanyị na-ekiri ihe anyị na-ekwu today, ọ dị mkpa maka onye ọbụla ga-anwụ anwụ, mana mgbe ijiri nwa ọgwụ mgbe ọgwụ a na-asị onye ọbụla ga-eli nne ya na nna ya, ọwụ ha ga-eli gị. Mana o si otu a mee, kedu nkwado ịkwadoro maka ezinụlọ gị? Kedu ka isi dowe, kedu ka isi gwa nwunye gị ma ụmụnne gị si nekwe adị ama ama, maka ihe niile bụ adị ama ama. Ndewo. Nne m, eziokwu m, Igbo ndị ọma na-ege ntị, nwaanyị ka m bụ ịgwa unu eziokwu. Ihe anyị na-ekwu ugbu a isi awawala, maka na o nweghị onye o mere ya dị ya mma. Biko o nwere otu ajụjụ m chọdịrị ịjụ
maka ihe gbasara nwaanyị hapụ di hapụrụ. Nwaanyị na-emegide nwaanyị ibie, ichefuola na ewu nwaanyị na ịnọ be di, ma ị nọhụgodu be di, ị ga-agakwa be di. Ihe ahụ ị mere nwunye nwanne gị eme gị ya, ọ ga-adị gị mma. Tulee ya o. Oke mba, oke mba, oke mba, Igbo bụ oke mba. Igbo ọma na-ege ntị, Keku mere eji m n'aka na ahụ dịsi unu mma ya na nna m nke ka akwa ka anyanwụ ụtụtụ ka m sa mụke kịta. Aha m Oriakụ Lydia Nze aka Ada Diora Mma, Adaeze. Unu nekwana ya ka m si bịa kwado m ga-ahụ na mba Adaeze n'ezie. Tata anyị ga-akọ maka nkwado ya na ekike ndị Igbo. Unu na-eme anya unu ga-ahụ ihe na-ekwu. Ekike ndị Igbo anyị mara mma dị egwu. A na-ekwu Igbo amaka, Igbo amaka ka ọ na-akpọtụ, kekwana ihe na-akpọtụ ebe a. Ọ wee ekike anyị bụ ihe na-akpọtụ kịta. Ịma na ọsọgodi gị wuru nke ihe ọbụla ịbụ, ịnọ arụ n'ụlọ akụ ma ị na-arụ na oil company, ọ bụ ka ndị bekee si wee kwu, na ebe ọzọ dị iche iche ị na-alụ. Ịgodi ihe ndị bekee na-akpọ suit or shirt and plain trouser site n'ụtụtụ wee ruo n'anyasị. O nwee ihe ọ ga-abụ ịchọrọ ime n'Igbo anyị, ị na-achịta azụ na ntọala wee bido n'isi bịa kwadokwe ka nwaada Igbo. Dịka ị na-akwado ịnụ di, ịma na ụmụ nwaanyị na-ekiri m ga-ama na mbọchị nchọrọ ịnụ di kwụ nchọrọ ịma mma dị egwu. Ị mara na ịkwado n'ekike nwaada Igbo, ị ga na-ama na-amụke ka anyanwụ ụtụtụ. Ọ bụrụ ka onye na-agụ egwu nke na-aza Flavors wee gụọ ya, nwata makata male makata makata, onu ma ajọkakwa na unu atakwana m ụta. Ehe, ka nsi na-ekwu, ị ga-akwado ka nwafọ Igbo ekwado ka anyanwụ ụtụtụ wee na-apụta. Etugide gị afa, hey, ị na-eko, ị na-eme ngala na-aga. Hey, Adamma, Adaeze, eze nwanyị, nwa na mma na-eme n'ebe eje ọlụ. Ọ karịkwara akarị. Kọzi ị na-akwado ichi echichi dị iche iche, ịmaghị nsut wee bịa na-aza igwe. Mba, ị ga-akwado ka nwafọ Igbo, ka onye igwe Igbo kwesịrị ịkwado, wee tiekwe gị, nye gị nsọpụrụ ruru gị. Ya na ọtụtụ ihe ndị ụlọ dị iche iche, dịka ọ nwụde egwu ị ga na-ete. Egwu Igbo anyị ọ ga-abụ igbutu ụkwụ n'ala. O nwere ihe ị ga-eyi. Ị ga-eyi ụkwado nwa ha ga-eyi nke a na-akpọ jigida. Ha yiri ya, o wee nye ha aka ịyọgharị ukwu ha ọhụma. Ọkwa akụkọ Igbo anyị. Ị na-afụgo ebe anụ anyị na-ekwu okwu ha na-asị na Igbo anyị ma mma n'ezie. Ịma na nwaada ma nwa okoro a kwadoche na nkwado Igbo wee na-ete ya bụ egwu, ị marụsị ọ bụ egwu Igbo ka ọ na-agba. Ihe a niile m na-ekwu okwu ya wee bụkwara na-edugekwe m n'ebe nka na-ekwu na ekike anyị bụ ejirimara anyị. So anyị ga-agba mbọ na-akwado ọfụma ka nwa Igbo anyị, ka ejiri ya wee mara anyị, maka ọ gaghị ahapụ anyị o. Ọ wee ga-eso anyị wee ruo mgbe dum. Ndị be anyị aka ọha Adaeze n'ebe a na-agụ n'okwu n'ọnụ tata. Ka m si na-ekwu, Igbo anyị amaka, ma makwa na ihe anyị kọrọ atata gosi na ọ mara mma n'ezie. Igbo amaka ka ọ na-akpọtụ, ka o rukwe mgbe anyị ga-ahụ ọzọ. Ka emesịa. Igbo amaka, Igbo amaka, Igbo amaka. Igbo bụ Igbo, Igbo ndị ọma na-ege ntị. Unu anụla ya, ọ gwụla otu ọha anyị n'ọnụ. Unu anụla Oriakụ Ijeọma Chukwu n'ihe o kwuru. Biko ka emee ya ka ọ dịrị onye ọbụla mma. Mana n'aha Chukwu, n'ike nke Chukwu, ọ ga-adịrị anyị ncha mma. Amen. Ọ gwụchago otu ọha m n'ọnụ n'izu a, ka ọ dịbazịa izu ọzọ. Oke mba, oke mba, Igbo bụ oke mba. I would love to introduce Igbo kweswe, Igbo kweswe, Igbo kweswe.
jemanu Igbo nje jemba eziokwu Igbo makanu si na ọmụmụ anyanwụ ruo n'ọdịda anyanwụ Igbo nwoke mba chai enweghị atụ nwanne enweghị atụ ịnọ n'elu ụwa ị ga-amata na nwa afọ Igbo